N'ịga n'ihu, gọọmenti Anambra steeti na-agba mbọ iji wee gbochie ụmụ akwụkwọ Anambra steeti ịbụ ndị aghayana gbara maọbụ ndị onwe ha gbara bụbọribo n'ihe dum ha na-eme. Ọ bụ n'ihi ka gọọmenti Anambra steeti site n'iru ọrụ Kọmishọn na-ahụ maka agụmakwụkwọ n'ogo sekondri yana nke na-ahụ maka agụmakwụkwọ n'ogo praịmarị ji wee gbapee ọzụzụ nke ihe mmadụ ga-abụ ọrụ aka na ohere dịrị ndị mmadụ maka agba agụmakwụkwọ 2024 mụtara 2025 wee nye ụmụ akwụkwọ Anambra steeti. Onye nta aka anyị Queen Anambra kọrọ anyị na emume a were ọnọdụ na Capital City Secondary School dị n'Awka nke ndị isi ụlọ akwụkwọ prịnsịpal, ndị nkuzi, ụmụ akwụkwọ nakwa ndị ọzọ okwu a na-adagbowa ma mmụta akwụkwọ n'ime steeti abịazụ. Kiri ka aka nha n'uju. Mgbe ọ na-agbape ọgbakọ ahụ, onye isi ụlọ ọrụ PPSSC Awka ọkammụta Nkechi Ikedugu kwuru na ọgbakọ ahụ bụ ichetara ha mba pụrụ iche agụmakwụkwọ dị n'ịhazi echiche ụmụaka, wee kwukwa na ọ dị mkpa iwepụta ebe kwesịrị ekwesị maka ụmụaka na-agụ akwụkwọ na steeti a iji wee tozu etozu wee nwekwa ike wee tụnye oke ha na mmepe obodo. Na nkụzi ya, onye isi ụlọ ọrụ ASUBEB bụ Dọkịta Vera Nwadinobi kwuru na isiokwu ọgbakọ ahụ bụ nke kwesịrị ekwesị n'ebe ụmụ akwụkwọ dị, nke gakwara n'iru ịbụ ebumnuche Gọvanọ Chukwuma Soludo gbasara ndị mmadụ ị na-achị azụ n'otu esi emebe ihe. Onye isi ụlọ akwụkwọ Capital City Secondary School Awka bụ Oriakụ Amaka Anekwe kwukwara na ọgbakọ nkụzi ahụ nyekwara ụmụ akwụkwọ ohere ịmụta ihe ga-enyere ha aka maka ọdịnihu ha. Queen Anambra, akụkọ ụwa AB.